Also in the bag. Ohamadike. Also in the bag. Onye ka tekere mu Dunukofia-Starts Anambra muano Suano Kasiano oya adịkwa na anyị mma nnukwu ọbịa anyị na-eche since ụtụtụ anyị nọ mana nsị fa na anyị ya nọrụ fụ isi ya because na unu dere akwụkwọ Ohamadike unu dere akwụkwọ ya na Ifitedunu adịka ndị Ifitedunu rụrụ ya ọrụ mgbe ọ nọ sineti riri nne mụ na ya adị mma afụma na-akpa ezigbo elu mụ na ya adị mma mụ na ya agbụrọta ka o bidoro unu ya elotara 2003 na mpụta ịzọ gọvanọship mgbe afọ onye ahụ onye isi anyị na-adebela onye ahụ financial secretary oge afọ treasurer sorry so anyị na ya meriri from then wee lue kịta onye na mmadụ ma from 2003 lue kịta ọka wee ifede ọkwa 20 years so nnọọ abịaghị anyị apụọ ọjị ka anyị pụrụ ife anyị adị ka echineke na-agbụrụ agwụ a sịkwa na onye naba ndụ ya nọ ya n'afọ na ejiri efe ndụ anyị na-ekene Olise anyela anyị ndụ na-ayọ aka were arụ ike kpọrọ anyị ndụ aka ka anyị gbasie ike na ụtụ gbasie ike na eji gbasie ike n'abalị ka anyị na-apụ na-abata na aji a na-abụ isi ije anyị na-ekene Olise n'ife niile ọ na-emere anyị a ga-agụ ofu ka anyị agụ ịbụọ ndị anyị na-amara okwetọ na ọka na mmaji karịa ife anyị maara na ọ gafesi anyị wee mara anyị na-ekene ya anyị na-ekene karịsịa n'isi nwanne anyị nwoke na ndị niile na-azọ ọchịchị na Labour Party unu nwee ekede ama na mana unu ya ama na Labour Party ọkwa na nke anyị kedu ihe nyiwe si nọ nke anyị mụ na Peter Obi onwe onye akọwa akụkọ Peter Obi akọnyere m a na-akọrọ because na mgbe m pụtara na nchọ ịfụ gọvanọ na onye nwa kwarụkara anyị n'akụkụ maka na o ji ife ya makwuele omekwue nnọdụ Cross River ọ kpọta m tinye na ebe a na-akpọ something hill Ban Hill hotel a nọdụ eme ebe ahụ n'afa gọọmenti na-eri ife otu ọkwa na otu nsi wenata Anambra otu nsi wenata Anambra ọ mana ma ego m abụ mgbe a na-azụ a na-asị m ojebe ego eji agba nọ ya ego nke a na olue ka ego ngwụ gbara aka na Cross River Mike Nwafọ o nwere ebe o ji ọ Nigeria Francis Asokwu si otu na-ata aga along ebe aga na ọ na-aga ya na maka na ya na Ọbaze SA Ọbaze so ebe ọ na Ọbaze ga ọnụ ya na Ọbaze ewe ya na-ekwuru Peter so n'ọtụara so fa na-aga na fa na-aga ka ọnụ anyị na-asụ ofe ọma ka ụkwụda akpọ na fa na-emekwu ọfụma ụwa na-ekwupụ ọnụ fa oge nwanne anyị nwoke jele sineti mgbe aka eji maa na Igbo nwere mmadụ ọsa ya ọnụ ọgbọ ka agụ ọsa ya ọnụ ọgbọ onwe nke a na-mere asị mba nọ sị gịnị na ya fụrụ afa ndị Igbo ebe a naghị etinye anyị wee na-asị Chineke biko enyere anyị aka ka ife a na-apị ụkwụ a na-apị ka mkpụrụ dị ya anyị Chineke biko ya dube anyị chebe anyị ezinụlọ anyị iru ọrụ anyị aka ọrụ anyị ikwu na ibe anyị agbata obi anyị ka ngọzie zuo oke ka ngụ eji ekonye akwa jinarị na ya anyị gbue n'aka ndị ka anyị bute mma anyị gbue n'aka ka anyị bute mma
ekwu na ụmụ Igbo niile na ọlị ka ya na-alị ụwa ejigoro anya fafụba a na-ekwu asị na onye Igbo a ka ọ kasị nwa obere kịta asị na ndị Igbo ka ya kpọ atasị anyị wee Chineke biko enyela anyị aka ya gozibe anyị na anyị na-ayọsịa Chukwu akata iso ebue gbalịpụta okwu ji n'ọnụ eze ogologo ahịa ọ kasị akasị amasị ugwu a na-arị atụ egwu Chineke onye Ifitedunu unu ewe n'iwe ịma na mkpụrụ na Chukwu onye Ifitedunu iwe ewe n'iwe unu mana ihe dị n'ụwa na-azụ ya azọ ọ nọ n'Ifitedunu wee nye anyị ya zuo ebe niile ebe ọ na-zuo ebe niile o nwere onye ọ na-atụ mkpọ na ịnọdụ isi a na ọ dị gị mkpọ nyere gị aka mana ọ bịa dị ife onye si na wụrụ bịa kpagharịa n'Ifitedunu ka ọ bụ ife na-eme n'ebe niile cha ọ dịzị asa anyị mere oyibo anyị wesịa Chineke na ifeọma ya na-emere anyị na anyị echi ọjị n'iru na ọjị ya ewepụtara maka ndị ọbịa anyị ka ụkwụ na-akpọ nafa ka ọ dọ n'ihu onye ọwụ na enu onye kunye ụlọ ụtọ ifeọma ka ngozi ezuo oke ka amara ya zuo oke ka wee na-agakwana ya mma ka wee na-asị na Chukwuemeka na wee eme akpọna Chukwuemeka iwe wefa ọ Chukwuemeka o nwere ike wụrụ nke a na-akpọ mana anyị ka onye ọbụla ya n'anya na-etoriri ya ebe n'anya na-etoriri ndị ọ na-emere anyị erika anyị Chineke biko ya na ala anyị ọjị a ọta anya n'oge anyị taa anya n'ibe anyị tatịa ya ike tatịa ogologo ndụ tatịa ife akụ tatịa ife enwe tatịa udo tatịa ifunanya tatịa agamnihu n'afa Jesu Kristi dị nwa anyị Global, maybe you just start time with the vice president. The left one away. What for you when na PDP when I call that. It will crack in 95 years. Where no boss can the resign. Throw in the power and leave. And I get 2 weeks. Every goes again. In the Nubu, they also with the Peter Obi catch me on. Oh, you like the uncle back by like package with do them one never okay. Senator Baba Yusuf that Umeh waiting to Peter as well. Okay, I'm going to our vice presidential candidate. Only with them now of possibly we made I use Obasanjo. We will even the former military head of state. Former president of Nigeria. We carry on Ugu Hausa. All Pastor Peter Obi in the Mepesela. But say the Bible no only Kaga go running mate picture. All along no welcome so na bata. He said na break in the news and Ika Bram. Only Kaga ba boss. Also no yara boss na ina so so long bata no power. We say na doesn't comfortable na the news after. Okona go na news after the bachi. So say Peter Obi n'aka. I will go na you may announce my running mate here na July 7 na 30. So now I want him no we can after. Oh, I will do column the Bavani which Baba the website which I use thanks. You are always you. I want to make sure I present here. Ija Nyama can be by na above over Mba. I told the Juba also to be meeting. That's when they came in December 14. Ndị buying and the Northern Elders from 12 for one. I only found now was endorsement na just even. How can it be the video? The next 10 days guy have fever. Next 10 days go ya go o ya azu azu. Oh yeah, fever. Mau gana agazu money na Chineke na next year. Ya Brian kene Chineke na Chineke nyere anyị oyela mu akọdaba. Ife sozie na Peter Obi ya president. Kebe maka ndị ejezi maka ndị anyị ndị ga-esu ya. Ebe na agọrịrị onwe anyị abịa sị atụrụ Peter Obi letụrụ eme onye dịghị mma na atụnyere. Pancha gịnị ka ha na-eme? Ndị nwa na-asị tụrụ ebe ebe a na-eme eji maraba. O nwere ọ na-ewute m na ife na wadebe etu ọ dị abịa amazi onye bụ onye a na-amazi onye bụ dike a na-amazi onye nwere ike ịkwụrụ
one of the king. His Majesty Ebuye 20 years Igwe and the one who will as a dunu, not even the bonnet. Not even the bonnet. Yet I feel even the approach. Over the course of the Onanya or me by never be bonnet. I will charge you well fit here. Which I am not if I was Peter Obi our president, the party again National Assembly. Okay, now I don't want to president, now I don't get a party together and support here. Have I given a National Assembly? Oh, look back with Jebana. If I go right there, you want to National Assembly, so only Puma can be. The one I want to come and no one will cheer. Well, 45 chief titles now. And why I got up from that one, Victor, Messi, Victor, I thought I was 9 years. The Nigeria Malonyambo. Nigeria need a Moyambo. Nigeria need a Moyambo. Mandin Bambili, Mandia, Mandia, very Moyambo. I'll go in over Frana and why a man can like you. Or I can get a job because Cassim the pause. And you know, even not 1 year, 17 months, 1 year and 5 months. I have one of Senate. I can't over the TV. We're going to get Microsoft a time I draw. But I can't know now. We're going to man, no cool Messinike. All time and all one Senate. Now, Buhari as president, Anna too. Yeah, what packing away. What come back? On a name, Muslim Christians, where's your lawyer behind the killings? I accuse him. Because I'm an involvement. What you didn't do me. No, how can you be chairman and commander in chief of the armed forces? And then Busman do control everybody, who needs them, my wolf for you. That is the army, a young man. You may never have a king, and will hold you responsible. And don't have much. The rich you send in the army and when you somebody not make it myself. Even I check on that, Senate, yeah, nnukwu obi ka ọ bụ adaeziri ọ bụrụ onye ọna ka na-eziri ebe ahụ ụlọ afụgo nwaanyị na-anọ nwaanyị si na ya na-ayọtazi ndị ma na-esozi ndị Awụsa n'ike onwebe mkpụsị onwenye aka elu kwuo na onwekọ ọnọdụ ndị Igbo dị ma onwe ebe a na-ekwu tinye ọnụ ya na debate ụnụfụ vidiyo zibe mere na 1 year na Senate ibe m kwuru na Nigeria anụnwa ọ bụrụ obere ibe ka ọ bụ sọsọ onye bu adịrọ ya nwere ike ime mmiri mmiri ama m nsogbu ndị Igbo buru n'isi wee jebe Senate ọkụ m na Oju kwuru ọrụ ama m alụ a na-eme anyị ama m ebe a na-eme anyị ọ ka anyị wee jebe adọba ọgụ ebe ahụ ebe a na-abịa ọtụ oge emere election 2019 na ji m azụ akụtue nwoke a erufu ọgbọgbọ kemgbe ahụ onye ọ na-anụ olu ebe ahụ ebe na-abịa agwa Igwe na ndị ichie Ifitedunu ka unu nye aka na o nwere ọrụ na-alụ maka ndị anyị si mepee ụzọ si gwa ndị mmadụ ọ bụrụ ego a na-eke ije kịta isi Ifitedunu banye Abagana na-eje Amawbia billboard ya afụ ndị apụga na PDP ụlọ afọ nwere ike iru 1000 ọ billboard ọ na-ekwu okwu alụsị apịrị apị ka ọ bụ a sị na ọrụ anyị rụrụ ka a ga-eji na-echeta mmadụ ọ 1 year nọ na Senate ka ndị Igbo niile ji mara onye mbụ across the world ọ bụla billboard okwu m kwuru n'ọnụ ọgụ m nụrụ maka ndị Igbo ibe m gbara mbọ fụ ka ọ hapụ ime ka onye ọ na-asọpụrụ ndị Igbo na Nigeria na-ekewa ibe dị n'ọbịa ekepụrụ agụ mkpọ na nna esonwere ọbịa a na-eme akwa izu gbapụ ndị Igbo agbagharị anya m
ọ bụ na nọ ya emewe ọtụtụ ihe emego alụ emego 2021 ka ebolote $22.79 billion ibe ka ewere infrastructure na Nigeria wee weta ya na Senate, National Assembly, House of Rep and Senate. Ndị a wee nọchara ebe ahụ onwe ofu project eti na South Eastern Nigeria Igbo mba na n'oge ama nke 2021 enwere projects dị na 5 geopolitical zones etinye na South East. Ndị ala wee nọrọ ebe ahụ eme ya approve. Ekwu nwere okwu mee oppose. Ọ bụ na eke $22.7 billion by 6. Anyị ekete $3.something billion. Ọ pụtara 2.4 trillion naira. South East anya. Ike by 5. Anyị ekete ebe 600 billion each state. Ndị a wee lahụ ụla wee pass anya. Ndị House of Rep wee sịrị ha ma pass. Bajabia Mila. Na nke ndị aka ndị project etinye na South East n'ọzọ. Ọka esi na America wee dee leta tupu ya na press wee condemn Ebughari. Onye nke amasị na ya na-eme ndekwa leta comment ya na mere ọfụma. Ọ ya ka olu 3 weeks ọ pass anya without amendment. Nwere ibe tinye. Anyị wee gbara aka ọ wee bụrụ na anyị nwa ga-esokwu ụgwọ $22.7 billion Nigeria boro. Onwe ibe without benefit kota ha aja. Ọ na-aga nya ka ndị na-ebe ama bịa sọ n'ụtụkwa ka na chanya nke nwaanyị na-esogharị ndị Hausa n'ike. O soro Tambuwal, o soro Adamu Fintiri, o soro Atiku. Ọ na-azọ Senate President. Ọ Senate President ka ndị Igbo na-azọ? Mba. Ọ na-azọ President of the Federal Republic of Nigeria. Onye na-eme etu ekwesịrị ịbịa na-agba ndị Igbo ma ndị ichie na onwere ibe ya na onwere ibe ọ na-eme. Onye mmụọ ka ọrụ. A na-ekwu na ya mere nke nwa obere nwoke a nọ na-apụga nwa nwoke gwụpụtara oje ha sọrọ mpụta gọba sineti ọ na-ejebe ahụ ọma aka na akpakpọ ugbo anya ojebe ebe a na-ejebe ahụ eme ije na sineti etu aka esi anọ ndị ichie ije na sineti ibe yere ahụ ebe ahụ retired generals ọ bụ ndị Hausa na-agọta Jeremiah Useniba ọ na-ewetachara David Markwa ọ ndị na-abịa sineti ọmụgwọ Hausa former governors, retired federal permanent secretaries, federal permanent secretaries, like Senator Abdullahi Yahya. He was retired federal permanent secretary, Federal Minister of Foreign Affairs. All the different agriculture and Senate. I'm a child of what I care for. Give it to you put on the House of Rep or on a Senate. Only if I have a back. So the man about the buy, say Geneva and Manganga, Kai Harija Kai Boy. Even though 1 year, Manaba hit Melonia. And do lose me up at in them. And I may pose appointments. No one for anybody. All them back a ego. Ego hate to I had there. I make it on. So the action cool, but I don't know why I didn't there. Kind of day if they don't back on you. Whenever I own Oguna, Kono for the Labour Party from the beginning to the end. Kaiwa one or don't I live in Nigeria. We have made a mistake. What did the Anambra State in the past 20 years mess on me? How when our government have done Anambra State from 2003 to today, from Peter Obi to Onyenka Maketa. Direction. President of Nigeria, Peter Obi, president. Or governor Nigeria. Every state is entitled to governor. Man, a president to so governor in Anambra have a ball. Set president. Can you talk president time again with here? If that room with the rock one on him, if I get away, we are using Connie Wusi. Peter Obi are president in Nigeria. Peter Obi are president in Nigeria. Peter Obi are president in Nigeria. All Mumabo big to men or Taliban in Nigeria. All Mugamdian Senate, Mali and so. On web protection.
to organize the National Assembly for him because now all no Ogoyade. Emmanuel Africa not do only Bonachio president, even on base 4. Ogafelo, Agabo and Ba. Oh, my God, we're all naked. The only thing well. So, one of my own, what about all go up on a minute? I told me 2 months. The vigilante never. I'm going to happen. What do you prescribe vigilante almost to the Senate? So happen to Anambra, I'm on the road. Where I'm passing the chair within an opportunity, the Anambra IG of police. But I do I mean on the return at the guns. I carry the international airport, one and a common local airport, I'm going to promotion and many see what they with the 10 billion while they are international airport. I'm going to party emotion when even I like in Igbo land, see me. One national officer of the Federal Republic. If I separate the moon and never have a Senate, you have national honor. The one in our child, even medal no recognition. All of the National Assembly, 13 years. We just move medal. And I'm the officer of the Federal Republic of Nigeria for 9 years. Up to those upon victory. So because development big. Peter with Indo Tria. I never had one or Chineke Mania. One of us on my phone now on anywhere was an guy. Finally, come on, one out on a court. More funny hand so more. Ndị na-ama ọkụ na-eru 20. Ụmụetu esi elibe ebi na alụ ekenye ndị mmadụ ofu ọkụ ya. Mmadụ ise ejide ya n'ofu ọkụ. Mmadụ ise ejide n'ofu ọkụ. Ndị ejide aka ejide. A na-abụ ya na bis. Ọ ịta kabasa ma ọ bụ ala na akwụkwọ ha nka bikọ ka ijiji. Bitu mee iwu na ya ebufụta ego. Ebufụta ego wee bunye nwoke wee tụọ asị na-eshi isi. Wepụ na meso ozi azọ. Mana Igwe uche kwuru ife gbara m akwụkwọ onye na PDP ife nwere local si gbara m akwụkwọ ha nwere ndị Labour Party Supreme Court na-agụ judgment every day na onye ahụ member of a party ya na-eje challenge nomination na another party ọ ife mechara nwoke kpekwere ikpe kwuru ife anyị ụba na YPP enwere right challenge primary azụbọgụ na Afrịka uru na nke m enye ijuo ya abụọ ụdị bụọ bọọlụ n'anya ụra ọkụ victory menanyị etu ọnụ ahụ ji ego ya ọ beta ka ọnụ ya ọkụ ọkara ebe ahụ edego m appeal ka anyị na-arịọ Chineke maka ikpe mara eziokwu aka azụ gị in a matter of days Chineke enye aka etigo m appeal adịgo right for hearing ya anụ ya any moments from now anụ ya even ya anụ na news na akwashigo the campaign. As my parade, my women's candidate, women appeal, women campaign, women well, if I first of all, people sit together and see about women. So, good answer, so I don't. You can mind web one. But when they make contact him, or make a campaign, no one has any idea that. All on the law, but only one man. Until even on Nigeria, any judgment against you, you may have an appeal. Everything will stand like that. Give one away and be free. You cannot be held to be in contempt of the other or the judgment you have appealed against. I can't apply the government campaign. Letting you and the police here. Are they possible? The law protects me to continue until the judgment in the appeal, which I know I will win. I will win the appeal. So that long ago, I got Well,
Ohamadike kọlọchi azụ na Senate unye votu unu ma nwoke ma nwaanyị ụmụ yutu na Labour Party ebe esere mmadụ atọ ịma na ya egbe ezigbo prezidenti na ezigbo senetọ. Nigeria, Anambra State against the Ghana Sen.Victor, Ohamadike, production in the Senate, but not only in the South, but everybody. Ahanna na mwana monso
enyemaka si n'afọ onye nwanyị osewu ọnụla ahịhịa onye nwanyị nọnyere ụmụ Chineke dị ebe mepere m ife niile ịmara na arọ ọnwụnwa 2023 bụrụ anyị nnukwu arọ kacha arọ ịmara ife dị anyị n'obi ka anyị weje ndị bụ abụ baje banata ndị ndu ọbụrụ ndị ọchịchị ewee na-ayọ oge izite mmụọ nsọ gị n'etiti anyị ka nwa afọ anyị ji maka agbapụnata n'ebe a anyị maara nke o jeburu mara ka o si mee ka mmụọ nsọ kpalite mmụọ anyị niile n'ebe a ka anyị nwee ike chọọ wee rọrụ ezigbo mmadụ onye maara Chineke onye ahụ ji abụ onye ruo anyị onye na-atụ egwu Chukwu onye na-efi ya n'ime mmụọ na eziokwu onye ma ịfụnanya onye maara nwanne na nwanne onye na-eme nwanne ọfụma ya wee na-ayọ n'arọ ọnụnwa ka ị were aka rọpụtara anyị ndị ndu ọkacha onye nke anyị dị n'ebe a ka ị nwee ike inyere anyị aka na mmiri na-ejikwa nwa awụ ọnụ obodo anyị yaghara ayagha anyị na-ayọ gị biko imezuola anyị ibe niile ndị a anyị ga-enyekwanụ gị ekele ka ọ ga-abụzi anyị fesịa n'ụwa ka anyị nwee ike izutere na eze eluigwe site na Kristi onye nwanyị n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị unu. wee kelee Anambra niile a sị nnọọ adịla nwoke na mma adịla ụmụ nwaanyị na mma adịla ụmụazị wee dịrị Victor Umeh anyị nọ n'ọnọdụ ya tata wee sị na ibe o bu n'obi na oyi ekeri ya n'afa Jizọs anyị wee sị na mbọsị anwa ka onye ọbụla pụta n'ike na ebube wee nye nnukwu nkwado ma nwoke ma nwaanyị onye ọbụla lụrụ ogo ịtụ vootu ọ bara uru na anyị na ya nọ ebe ma apụta ụbọchị a ghara ime ka esi kwesị so nọọ mbọsị anwa vootu anyị ka anyị ji wee gbuo n'ọbịa ka anyị chọrọ na taa nke anọ na ya kịta ndị ọzọ na-azọ dịba baa n'ụlọ na Labour Party bụ nke anyị Labour Party ka anyị ma nke ka anyị ga-akwụ na ya onye ọbụla onye na-nwere PVC na-eweta nke ya ka apụta ụbọchị a chere echere ma a na ụzọ bịa na polling booth onye awa nọdụ ya ịnọdụ ya atụsịa ịnọdụ ya gụọ vootu agụsịa tupu onye ọbụla nara bịa ọkwa dị ka o mere Ifitedunu emekwa etu anyị emekwa na-etu anyị ọkwa ọbụ icheta ji ma ọkụkọ na-achị ete ji aka ọ na-akọ wasị na ọdịrị ndị nze na mma ndị Ifitedunu Anambra wee dịrị Dunukofia niile sị ndị na-ahazi ibe ọ ya adịla unu na mma jisi na ike nke unu mere mara mma mana nke unu ya eme n'ọdịnihu ya amanarị wee sisi ikwu gozie onye ọbụla site na Kristi dị nwere Ohamadike ndị Igbo anọ m ya State Secretary ugwu afụla ego ọzụkwa ya ọzụkwa obodo anyị dị ibe a ọzụkwa obodo anyị dị ibe a ife ọhụụ na a na-eme na Nigeria Ifitedunu bịa ọkwa eziokwu ife ọhụụ na a na-eme na Anambra Ifitedunu bịa ndị bụkwa ezigbo ife ọhụụ okwu m ahịa etere aka maka na unu anọkagbo arụ unu anọgori nne Ohamadike bịa ka akụ elu unu ka ọ wee gwa unu na ya na-azọ elekshọn ọkụ ya mana anyị niile ma na Ohamadike
azọ ọkwa eziokwu ayọ anyị yọrọ ya ayọ ka ọzọ lebọ maka na ibe anyị yi onye ahụ nọ nnekwu azụ ka ọ mee gịnị dị ọnwụ na Ohamadike ekpuru okwu ya wee nọrọ na sineti na-ekwu okwu Igbo ya dị proud of okwu eziokwu ọ bụrụ na ọwụrọ ibe a na-eje na sineti na ije agbamegwu ibe a na-eje na sineti bụ ije ka eketa oke onye a keta oke ndị zigara ya ọkwa eziokwu unu ma na ebe Ohamadike nọ n'oke anya ya efuro ọ bụ ọkwa nnọọ na-eyi akwa ibene azọrọ ya azọba kwa ya azọtakarịrị ya anụrụ ọgụ ọ ya anụta ọnụ ya mana onwe ebe nlaki n'ọbịa lụrụ nwunye ya na-eme gịnị dị wee na-eje ka a ya aga unu bịa onye bịa ọnwụ na ọ bụrụ Ohamadike ka ọ bụ nwunye ya onwe onye ọzọ ndị na-akpa ibe na-abịa Badudiba bịa so n'ozuru ezu pro candidate for Anambra State House of Assembly, Dunukofia constituency. Mmefutere aka ka nkene ndị Ifite maka na Dunukofia na-enwe isi ọma na Nigeria. The government na the federal government anọkịta anyị nwe ebe n'aka bụ eze abụọ and ọ na-eme ọfụma. Chukwu wee mee ebere wee chi cheta ndị Igbo wee were Peter Obi si ka o fichaa ya anya mmiri. Labour Party bụ pati ndị Igbo. Onye ọbụla nọ ebe a ekwesịghị ọzọ ka a na-emere ya kampenu maka Labour Party. Onye nwe ya na kampenu si ndị ọzọ ife abịa ka imezuo iwu ọ wee bụrụ na Chukwu emekwapụ ya ọzọ pati ndị Igbo wee bịazịa na nke efu bịa n'ụfịakwa n'arụ mana anyị nwee pen aka bụ eze ọrụ ya Chukwu wee nye anyị steeti chairman ọ wee bụrụ onye Ifitedunu bụrụ Dunukofia ka anyị kụọ na ya aka so na pen aka bụ eze ka nọ na gọọmenti ọrụ ya anọda pen aka bụ eze nke kazikwa maka na onye so na edisaịdị so nwesị ka nkene anyị ka mmadụ ghara ịbịa ka ọrụ ife na-agba ka nwa ewu maka na 5,000 na 4,000 anyị na last 8 years anyị na-ata ọfịa kịta mana anyị mana ọ ya adịzi anyị etu ọzọ onye ọbụla chere aka tii na Labour Party tụọ Labour Party tụọ anya ọfụma atụsị anya ya agụ anya maka na abịa na Dunukofia ọ Ifite ka eji edisaịdị unu buutu anya vootu etipịa ife niile anyị na-eche unu so ọ Ifite ya ekwu Ifite amagbu ya akpụ ịma na amagbu ya akpụ ana ama na amagbu ya akpụ na mgbede a Ifite ekele unu wesi biko ka anyị tụọ Labour Party onye ọbụla na-akọrọ ife si nke nwa ji wee bụrụ nke nwa unu ma afọ a ka anyị ala ikwute okwu aka ka ebe anyị eje taa aka mana nna ayọ anyị ma na Ifite na anyị nwee confidence ana o nwee ebe njilike Ifite ọ bụrụ na Ifite anyị atụrụ Labour Party because na ewugo eme steeti chairman fa ya atụ ya ọ ife Ifite ji wee wụrụ fa na-eme nwanne mwesi biko na-eme expect na abịa na Ifitedunu bụbe steeti chairman nọ ebe a ka anyị enwetakarịsị vote ka anyị ghara disappoint nwanne anyị nsị atụcha anya 2 weeks after that atụa State House of Assembly lucky enough anọ na presidency mụ na Ohamadike dị mma ntị na Abuja na-eweta esi na steeti na-eweta Dunukofia na-ebu Igwe side nke ya na-ebu so ekene m unu say on 11th after ka atụcha 25th nke enwe mmeri na ya Peter Obi ya the president of Nigeria
and anyị nwere isi ọma nọ na Yoji na time anyị ka produce president of Nigeria ndị Igbo so ọla onwe ya aka and ọ bụrụ just president of ndị Igbo nọ na DNA our constituency anyị kapitasi so na na-akpa agwara egbu ya ekesie ife na Abuja ọnwere anyị ejide aka na maka ọ dị ihe na-enye adịghị ya Peter si from constituency anyị so na ife anyị aka ife niile afala Igbo ma ya iwe mgbe ife ndị ọzọ na-alụrụ anyị Peter emeki sure na nke anyị niile ụlọ anyị anọda bọọlụ aka bọọzọ nọkwara gọọmenti a so ekere m onye ọbụla si ka Chukwu tie aka na ndị ya atụ vootu ka obi anyị mebụrụ ofu mgbọsị a ka atụ anya Ebrosa Ifeanyi Ọjị ọmụnwa bụ formal local government party chairman PDP Mandela n'ọcha onye a na-enwe ugugu ọ na-eze anya ya biko abịa m ebe a ndị mmadụ bụ ọbụrụ sọsọ mmadụ wee na-ekene ka nkene godu the state chairman of our great party Chief Sir Ugwueme ana m ekene gị onye adịrị gị mma nna nyere ugo ikpe akụ ekene gwo biko onye ọ na-rie nke ochiri ibe anyị bịara ebe a bụ kampen ibe a na-ekwu maka ya bụ na ndị Igbo nwere lọkụ n'oge dị ugbu a o nwere ekpere a na-ekpe ma ndị fada anyị kpewe ekpe maka Naijiria nọ na nsogbu Naijiria nọ n'ibe oke egwu Chineke ọ na-achịza anyị ekpere akọ na achịza anyị oroma ha mere ihe eze ekpegori ya o wee ru n'oge dị ugbu a Chineke wee chọọ ka ọzọ anyị ekpere and ọzọ ga anyị ya ọ bụ ife a ka Chineke na-achọ ime nwa afọ onye amụrụ n'ala Igbo were kwụrụ ọtọ ebe jọrọ na-agwa ndị mmadụ na ife ya na-azọ senate president maka na Peter bụ onye South East ọ na Peter Obi bụrụ president ọ ma bụ senate president for that na Atiku ka a ga-atụgharị ndị be anyị ọha arụ ka ọ bụ nwa onye deto abịa ọ na-aga uge ebe ọ na-apụta okwu anabata ya ka gịnị were mee ndị be anyị o tegbuo n'oge ruo mgbe anyị ga-ama ife oge ruo ma ọ bịa ebe anyị ka na-akụrụ ya aka so nwanne anyị nwoke Peter Obi ịna-anya na midia ma ebe niile dị iche iche ụna-afụ ụdị respekt a na-enye n'obodo dị iche iche a na-ekpe ekpere na onye Chineke onye nzọpụta emego gịnị abịago ya ka mmadụ bịa n'ala Igbo na-agwa anyị na onwe ihe Peter Obi bụ ibi na ọ sị na Anambra ise na Peter Amewu na Anambra steeti so ibe m na-ekwu bụ Peter Obi geenụ ntị Peter Obi arịgoro gị ebe a mana ibe anyị na-ekwuzi bụ kedu ndị ga-anọdebe ya ụnụ mana ọnwụ na-elu na National Assembly emechaa meeting na Senate gbasaa President of Nigeria akpọ ndị otu ndị Labour pre-edenome meeting ọ ihe a metara meeting ka a ga-agba ndị ụwa ọkwa eziokwu ọsọ anya nwụ na ha dị mmadụ ịtọ ọ ihe a pụrụ kwucha pụta ka a ga-agba ndị ụwa ọ bịa ka o ji wee dị mkpa na onye ga-anọdụ Peter Obi ga-abụ odogwu nwoke maka na Peter Obi a na-agwa ụlọ ibe a Ohamadike a na-agwa ụlọ maka ya o jegwa ihe ibe o melụ ọ bịa the only person na-ekwu okwu na-ekwucha ọnụ Igbo ya na sineta abalị ibe ọkwa eziokwu since Peter medituru o nwadụkwa ibe na onye nụrụ ekwuru ebe ahụ a na-asụrọta ndị Igbo na-eme everything mmadụ ruo ọsọ na ọba ayọ ka jere ịyọ na ọnya ruo na-ayọta nye were bata were mee nkewa ewetibe a ga-enye ndị central ebe onye mgbube akụkụ ọ daa na yọwa ayịyọ biko o nwere ka a ga-enyebi ilu ka nyebi ndị be anyị ọ bụrụ ibe anyị chọrọ onye ya bụ oje ruo iweta oke ndị Igbo ịkpa aka na ọmụ ya abụ ntị so Ohamadike ọ bụrụ tata unu mara mgbe Buhari mekara afịa Abakari si na asịsa ndị Igbo ebe ha egbe niile ha ji ndị Igbo na-efute Ohamadike si na TV na-enene fe egbe a na-adọrọ na ya fọzụ AK-47 ebicha ndị Fulani o were gụba ọgịnị mere kedu ibe na-eme
na kedu ka esi anasị ndị Igbo wee gbaba na ibe anyị ji bịa na Anambra steeti ndị sekuriti anọbabe na anyị na-alahụ ụra wee kwuo na a ga-arịta ọnụrụ ndị Anambra steeti egbe fa ndị sekuriti ọ na-efe egbe taa ibe anyị na-ekwu nwa bịa Ohamadike ya ekwu nwa ya ekwu onye nọrụ so ibe anyị na-ekwu bụ na anyị ga-atụ ịrụ Ohamadike akwụkwọ tụrụ aja njeze akwụkwọ ndị nne na-eso ya n'azụ ma ndị House of Assembly faruo ebe anwa ekwewe oyoyo maka na Peter nọrọ ebe anwa na-anya n'akụkụ Ohamadike ọ bụ ibe Ohamadike ya eme ọ ma ịmakwa ya takụrụ ịgba ya takụrụ Ohamadike etituwe gị okwu achaghị anya ụjọ aba ndị mmadụ arụ maka na site Ohamadike nọchiri ebe anwa rituo ndị Asa na-enwe aṅụrị ndị na-enwe aṅụ maka na gịnị na dike agbatuo mana kịta ka anyị ga-agbaba n'Igbo nwere ibe so ndị be anyị ibe anyị na-arịọ bụ ka anya saa anyị onye a nwerịkwa n'ụlọ onye n'ụlọ ego ụnanarị eme gịnị tii na akpa ọ Labour Party na-egbogo Abuja ụna ọta ihe anyị na-ekwu ka ọ dụrụ n'otu a n'aha Jizọs LP Papa, Mama, Pikin. mmadụ akarịa n'ebe a ibe anyị na-ekwanụ vootu anyị atụkwa ya atụ anyị atụkwa ibe a na-avụ ebe a atụ ime ya n'azụ ebe eme mmadụ dọ ibe ndị anyị nọkwa vootu bụ ibe anyị n'azụ ụnụ zara oku a gosi na ụnụ nọ n'ihe a na-eme unu so n'ihe ndị Igbo na-eme nke kịta daalụ nụrụ nne daalụ n'otu gọzie unu ama na unu ekego anyị mana ọchịchị unu chere anyị ga-abalị unu uru mụnwa bụ Sen.Victor Umeh bịara ka m kene ndị Ifitedunu wee yọọ ụlọ ọrụ ana m ekene steeti chairman anyị nna nyelego Ifitedunu Chief Ugoeme ọ ga-abalị na-ekere steeti unu binye aka n'akwụkwọ ka ndị nọchite anya unu na seneti unu ama na onye anwa ga-enele oge na-elota unu mmesi n'aka ụmụaka unu mụtara na-emere unu ife dị iche iche daalụ m rinne tata ka m sị ka m bịa dịka senatorial candidate of Labour Party Sanechi ana m ekele gị parish priest St. Gabriel o nwere ife ọzọ na-agwa unu na-abụrụ na unu maala onwe unu mala ife ndị Igbo maala ife o nwere onye na-eti na ndị Igbo bụ ndị mala ife na mbụ ndị Igbo bụ ndị mala efe na tata ọrụ eziokwu akwa nwere egwu dị etu a ya ọkịta ka anyị egosi amamife anwa na ebe a na-ekwu okwu ya elugo n'omume mmadụ nọ na-azọ prezidenti na Nigeria Atiku Abubakar onye ebe ka ọ bụ Fulani Adamawa Fulani Bola Tinubu Alhaji onye ebe ka ọ bụ n'agbakọ n'ọfụma Alhaji Kwankwaso onye ebe ka ọ bụ onye Hausa Mr. Peter Obi onye ebe ka ọ bụ ife anyị na-ekwu bụ na adị mmadụ ịnọ asọmpi dịka ebe ga-eze ekwu so na ụlọ abụgo ndị na-asọ mpi ka a na-asọ ọ dị ka ịkpụpụta mkpi na-anọ n'ebe a ka na-eti onwebe isi mara ya etiti ibi ya ọ nke anyị ga-ada ihere yere mere nke anyị mana nke m isiokwu bụ nọọ nke a bụ anyị ka o luru echi Naijiria onye Igbo achịbara Naijiria ewee na-asọ mpi a ọ bụla nwanne anyị nwoke Peter Obi pụtara na-asọnya m mpi Peter Obi si asọ mpi a ọ ya atọ n'ọgbọ nwanne ya ọ ga-ada n'ọgbọ ọmada n'ọgbọ nke izima ya bụ the best candidate na Nigeria best candidate na Nigeria
unu n'ezi anya unu afụ na ọ dị anyị mkpa karịa ndị ọzọ na-akwado ya ka ọ bụrụ prezidenti Naijiria. Ọ ga-abụ prezidenti Naijiria, ọ ga-abara ndị be anyị uru. Otu ọrụ na ebe a kịta Peter Obi bụrụ prezidenti Naijiria, iru ndị Igbo achake na Naijiria. Anyị abanyekwa n'ibe a na-eme. Kemgbe anyị bere ndị Igbo pụrụ n'ibe a na-eme. O wee ruo n'arọ Chukwu wee sị na anyị ga-abanye n'ibe a ga-eme. Wee wepụta Peter Obi na-enye ọkụ n'egedege ihe ọ na-egbu bụrụ. Onye ọbụla bụla na ọmakọ ya sị nwa Peter Obi ga-eje. Nekere na anyị ebe n'ihi. O nwere ebe a dọwara ebe a. Ịbụrụ Peter Obi ya papa anyị. Ọ foto eketa nke anyị n'ihi ịbụrụ n'elu ebe ahụ. Ebe a bụ obedient family. Election a ga-atụ na February 25. Ndị a na-atụrụ ya bụ Peter Obi for president, Victor Umeh for Senate, George Obi for House of Reps. Ọ ndị obedient family. Otu a ka aha wee yikọrọ ya na-asọmpi a. Akwụkwọ a ga-atụ bụ onye anaghị ya ilota na ozi a dị ndị Igbo mkpa na Peter Obi ga-abụ president. Ife chi esigosi okwukwe gị na Peter Obi ga-abụ president bụ enye gị akwụkwọ ije ebe a bie ebe esere papa mama na pikin. Akwụkwọ na-ata ahụ ibichara anya ema na dịcha obedient family ejerego n'afọ ụnụ. Ụlọatara m na-ekwu obedient family. All Labour Party a ya bụ party bitere ndị Igbo anya mmiri. So Labour Party, all the PDP capital as a president before. About where we are na-egwu ndị Igbo o wee ọma John mapụta. Ndị Labour Party si ya bịara ebe a ka izuru ike. Come to me, all you that are overworked and overladen. Come, I'll give you rest. Labour Party wee kpọta ndị Igbo. Labour Party kpọta ndị Igbo. Wee were Peter Obi were ticket Labour Party nye free of charge. Sergeants of president. O wee si na PDP pụọ. PDP were nke nye onye. Eka PDP nyere. Atiku Alhaji Abubakar abanyere. Ndị APC nye onye. Alhaji Tinubu. Tinubu jekwa iweta onye na ga-azọ je wetakwa Alhaji Shetima. Wee gwọtọkọ ya ọfụma. So Peter Obi wee je weta Dati Ahmed Baba Yusuf Doctor onye nwe university na-abụ ka ọ bụrụ vice president ya. Ọ na-abụ wee chapụ bụrụ ndị ikorobịa na-abụ. Ndị nke ọzọ ndị a na-akwa aka. Nke na-azọrọ APC. Ọ na-aga ebu bọket na-eche onye ike. O mee mamịrị emekpawe ya. Mamịrị kpọwa ya ebuba ya aka ụlọ nye na bọket. Ọchịkọ ọba gara ya pụtara apụtakwa na-ama jijiji. Onye ahụ ga-achị Naijiria. Atiku nke ọ nọ na ya bụ tọọrọ ndị Igbo ka o ji nọchie. Onye nọchiri ndị Igbo oge o lụrụ ndị Igbo jezọrọ nke ndị Igbo tii na nke ya a ga-asọpọtụ ya. Ọ sọ Peter Obi a ka Chineke gọzie. Ọ Peter Obi ga-edozi Naijiria, unite ya Naijiria. Petrol ihe ndị nkịta bụ 550 naira a lita ka m na-abịa. Ọ bụ mgba petrol. Kerosene bụ almost 1,000 naira a lita. 1,2 kerosene. Only 1,2. Okay, diesel bụ 1,000 a lita. Ọkwado obodo ka ya nọ. O nwere onye mere increase salary ya? Ife wee dị etu a. Biko a ga-achụ ndị ya ọsọ chụrụ ya bụ ọkpa. Ndị a wee kwensu nye ndị Naijiria. A ga-achụ maka banye ebe ka mmadụ kwuru ume ndụ. Ibrahim ka anyị bịa kịta nwere onye ego dị na pọket. Ụmụaka ọ na-abụ mfu na-enye 500 naira ka m mara aka na akpa m ugboro 5 ego njikwu ekutezi ụmụaka mme ka bụra m afụrọba. Mana enwere ego m ga-enyefe mana ego m adịghị n'aka m. Kedu ụdị obodo dị ibe a? Ya ebe na-ekwu na obodo a na-adakpu n'ime onunu kwuru ya ka adọpụta ya. Nwa m Ohamadike ọ mụ na Peter Obi bịara na Anambra State 2001 wee megoro were apụga wee dozie obodo a ọ dị mma. Ọ mụ national chairman nwoke okpogoro ga apụga. Ọ mụ abụ papa apụga. Ọ mụ papa apụga. Ụlọ amarọ. Ọ ka Peter Obi jere ịzọ president.
ka Peter Obi jere ịzọ prezident ka ọ kpọrọ m wee lechaa anya wee sị na prezident ka ife niile na-ekwu mkpa ka anyị jegoro n'ụwa ọgụ a ka ama na onye Igbo ya bụ prezident ọ bụ nji banye Labour Party etu ahụ anyị si bịa na Anambra na 2001 were abga weta Anambra nye gọọmenti jidesie ike etu a ka anyị ga-esi na Labour Party weta gọọmenti Nigeria anyị ga-ewechie ebe a bụrụ ije di ma ije nwaanyị na-eje di ya ma Chukwu ma ije anyị na-eje ọchụ mepere ụzọ were ewu mgbe anyị bidoro ibe a Labour Party dị ka pati nọsọ na Ifitedunu anyị abanye Peter Obi prezident Labour Party wee kọva Nigeria niile Ifeanyi Chukwu na-emepe ụzọ ndị youth erejistalụ ndị na-atụ vootu na Nigeria enweje chekie etu o si dị ọbụna the youth nwe 63%. Ọbụna atọ vootu a aka ọrịa arụkọ emena youth mere onwe ha mana obedient movement youth movement a ga-eme ka o wee dịrị ụnụ mma so ofu ụnụ gba n'ọgụ a ọ bụrụ ọgụ ya apụ abara bịa gwa ụnụ kpọọ ụnụ mitin mmadụ abịa na-akpọ ụnụ mitin nke azụ ụlọ akpọ ụnụ mitin azụ ụlọ enye ụnụ ego ọmụrụ oyi na-atụ ndị Hausa na ndị Yoruba na ndị mba mmiri ọmụrụ oyi na-atụ ha na sineti nọrọ 17 months aka na aka kpọrọ ebe ahụ a nụrụ olu ndị Igbo a gwara ha okwu niile mmadụ nwere ike ịgbaba ndị Fulani bukọtara gbuo fada na abụọ na Katkist na Benue gbuo mmadụ 17 bịara morning mass wee bịa ọrụ na seneti mbọsị anwa ebebe bụ wee mee ya announce na seneti wee kwụrụ ọtọ wee si Buhari ya ji ezo ka chọọ ya n'ọrụ ozu nwa ahụ ịbụ commander in chief of the armed forces ewee na-ebi ndị mmadụ ka ọ kwụrụ na Nigeria wee gbuo fada na abụọ gbuo Katkist gbuo mmadụ 17 bịara morning mass ịnọrọ na bịa na-ahụ eze o nwere ihe ime o nwere ike itinye ọda tinye chọba ndị anwụdeba ọ bụ na agwụ ya instead of my papa night of the Catholic Church na imere alụ you must get these people otherwise we hold you responsible not give over ọ bụ ngwa Buhari na Senate ọ bụrụ na ị nwetara ndị a gosi anyị ndị gburu ndị a niile ịmana ọ gị ziri ibe nye ha ebodo egbuo ndị a you must send soldiers to Benue to get these people. If you don't do it, we hold you responsible. We say, kedu na-eme a Christian or ga-egbu egbe ba na mosque gbuo imam gbuo ndị bịara ekpere ọsọ na Nigeria ka ụdị a na-eme wee bachaa mba mbara anwụrụ ọkụ na-apụ na sineti bọsị ahụ ndị m na ha nọ ebe a na-amaliriri ụlọ ntị ụlọ na-amaliriri egbu m egbu eziokwu ka m na-ekwu so ibe a mere na Thursday on Friday Buhari wee zide ndị soja na Benue. You must send soldiers there. You are the commander in chief. It's due on a Friday. On Sunday, Nigeria mmadụ enough AK-47 parade ebe si na ejide ndị Burundi ahụ. Ndị emebi ibe nkwu emene Buhari alụọ n'ụlọ ya. Ọ bụ na agbara nkịtị ọ nọ ebe ahụ na-eri tuwo chinkasị ọ dị ka ihe gburu ọba atụrụ mana agwara m ya sị anyị ekwene ka enwee religious war na Nigeria ma mabalị onye ọbụla uru ife enyenye sineti ka a na-ekwu okwu maka ndị ite gịnị ọ bụrụ ije mmechi ọnụ ndị ala ha jiga wetara ise obe n'ike okwu dị ya ekwu ewa ya agba ife niile duru ndị Igbo agwara mba niile ebe ahụ kwuo sifa sepụrụ n'aka enwe n'ofe na ndị Igbo so nwee Nigeria anyị abụrụ ndị ahịhịọ nke ọ bụla ekewesi kenye anyị nke ekepụ etinye ndị baya jụm ebe appointment onye Igbo adịghị ewe nye maka no object so na iwu etinye onye Igbo anyị nọcha etinye onye Igbo ọbụ eji ekwu ndị a na-akpagharị kịta ume adịrọba nke na-azọrọ PDP for the fact na osu Atiku na election a ọ dagoro ọ dabere ije nke na-azọ na-apụga ọ nwatakịrị ka ọ bụ ọnwa ọnọ ọ mụtụrụ na House of Reps ọnọ nwatakịrị dị aka ya na nna ya gbaa mgba onye bunye nna ya elu ka ebe ga-emenụ
ngwongwo ngwa otu ya anya onwere ihe ekwu na Abuja anaghị akatị ya n'anya sọsọ okpo ogologo ma ka ọ na-ahụ ndị nọ na sineti na asịra nwoke ahụ dibịa Adaeze m egwu nna asụzi oyibo ndị ọsọ na-amaji nke mepuo na ekwete ọya anwa ama eje wepụ dike n'ọgbọ ọgụ were nwatakịrị gị tinye ọ bụrụ etu o si eme etu na-esiji agha nke unu a ga-achọ na onye kara aka ga-eje nnu onye kara aka ka a na-etinye n'ọgụ onye isi kara aka so na fe soro eme nke Igbo ahụ na ndị apụga anaghị azọ prezidenti apụga ọ na-azọ prezidenti ụlọ ọfụrụ onye na-azọrọ apụga prezidenti ọ Peter Obi Labour Party na-azọrọ prezidenti so onye ga-eje National Assembly ya eje ka ọ lụọ with Peter ọ ndị otu ndị Labour Party etu o si eme n'ibenu ọ bụ Peter Obi bụ prezidenti tụrụ Labour Party ga-eweta onye abụga ma onye PDP tinye gogo ịbụ na ebe a na-akpọ nke ahụ confusion so na ka ụnụ ghọta ya mụnwa ihe m mere dị ọtụtụ mana ọgụ na Ifitedunu a enye mmadụ na-abụ scholarship fa agụtago graduate bụ Obi Lilian Chidum onye ọ bụ onye akwa Ifitedunu Umeh Public Administration enye m scholarship na 2018 oge m bata Senate eme election 2019 I didn't go back I continue to pay her fees and not graduate go. Yes. The second person bụ nna onye Nnajiofo Angus Umeh Biology ọ graduate go onye ụmụ Ifitedunu mmadụ na-aba graduate go azụgo mva ma bụrụ ndị tozuru etozu all youth empowerment empowerment na-enye ndị youth bụ ịzụbara akwụkwọ azụgo m over 300 people ma nwee university degree azụgo m this last batch with 76 10 to a local government they've all graduated. Empowerment of a youth having a sewing machine. Also sewing machine can make youth empower. Education. With education you can be anything. You can even be senator. You can even be president of Nigeria. Even on Akbari Bukota sewing can be youth. I feel like a factory. If there is no billboard, how do you make a campaign? They will say, engineer akwa tomato. No, casino have empowerment. Or if I get you can in the National Assembly. If I have all over. If you can even if you can get on the National Assembly, go to say even Nigeria. One of them can take Igbo. Nano na Chitanya. Mmadụ na-aba onye PDP na onye apụga na National Assembly owelu na-arụ na-abọ gara aga Buhari wee weta na National Assembly ka o boro $22.79 billion ka e wee nwee infrastructure na Nigeria uche etinye na Senate bụ na House of Representatives wee weta request a wee dee project a ga-eji wee lụ na ebe rụpụta n'ego project na 5 geopolitical zones. Abalaba project. Abana Southeast anya na ọbụ project wọrọ Haiti. Tawe na leba na ekiri ewe me approve. Approve. Aye so kwudu ụgwọ onwere na iketa even $1. Famechi ọnụ. Ọ bụ na ekele ego anyị to 6 ndị Southeast akekete $3.3 billion. Even up to 2.4 trillion naira. How we no eba wa mulanya eme approve. Onwere ife anyị jetero. Fana abịa ka engineer ji akwa ọka. A na-ele 5,200. Sọ to wala ka baje kwa ọzọ. Voye ọzọ. Ha mere alụ.
Ọmụ na ife a ngwara ụmụ jenu verify ebe na-agwụ n'ife a ngwa n'obe eziokwu. Ife a karịa emewe chief jari kọl maka ha nataba anataba. Mana ebe ọ na time agwụgo, anyị atụpụ na election 18 days time. Onye atụ nara vote, ba dọrọ m ịnọchite anya mmadụ. Ọ bụ ka m na-ekwu. So ebe a ga-atụnye vote ugbo, a ga-atụrụ Peter Obi for president. Tụgharị Senator Victor for Senate. Tụgharị Ajanze for House of Reps. Atụgharịtazie na 11th of March House of Assembly. Unu vote kwa Labour Party ka ọzọ Igwe Chukwuemeka Ilouno maka ka o jee. Kọọtụ na-ekwu na ọrụ onye a na ọrụ onye a. Ibu mmụọ ha si na-ewepụgo m. Ha nye jọji bribe kwuo na-ewepụgo m. Mana eke na ibe na urudi na kịta